Hello. Hi, how are you all doing? Hello, hello, hello. Welcome, welcome, welcome to my program. Welcome. This is me, Ify Onwubiko. Yeah. How are you all keeping? Happy holiday. Hope everyone is doing well. Thank you so much for coming in. Thank you, thank you, thank you. Yeah. May God bless you all. Thank you for coming in. Thank you, thank you. Now, um, today I just want to talk about good evening. My own side is good evening, but I have to do it right. And I'm saying good morning, good afternoon, and good evening, depending on your location, where you are watching from. Well done. How are you all doing? Good evening, my dear sister. Good evening, my sister Linda. Good to see you. Yeah. Um, Thank you so much. Please join this program. If you don't mind, you can share it as well. You can follow me as well in Never Give Up. And also my YouTube is there. If you want Biko, it's in my YouTube as well. You can follow me there as well. Thank you so much for coming. God bless you all. God bless you all. Yeah. So um today I just want to, oh yeah, before then, um thank you so much I for all the prayers, those people that prayed, those that received their gifts. Thank you so much to all the prayers, and I say amen to them. He say to them all. And I'm happy, very, very happy that I did what I did. I am very happy. This is not the first time. I used to do things like that, but this time around I said let me reach out to others somewhere else. No, not only family, not only people that I knew, but reach out to those that I don't even know much, but reach out to them to bless them so that they will be happy as well, because our people are suffering. So it is good to give. Thank you, my sister. It is good to give. It is good to bless. It is good to put a smile on somebody's face. And I did that, and I'm pleased. I'm happy that I did it. And I want to say that those that could not receive, because we have a lot, a lot. I only say 6 people. I end up doing more than 6, trust me. From 6, we now reach up to 10, more than 10, but it is well. At least I'm happy that I did what I did. And I thank one of our brother that also supported me, Richard, that also supported as well. Thank you so much. God bless you. A giver never lack, and we shall never lack because we are giver, and we are giving to humanity, and we're giving to our people. And that is what it is. Those children, I was so happy when I called them. And when I'm trying to ask questions, because I don't want people that will come to scam me, because there are scammers out there. And so when I see them and I see the way they are, and I was like, oh my God, you see, I know that 20,000 is nothing. It's not that much, but at least they appreciated it. I was thinking of giving 10, but 10,000 won't make anything, won't buy something, because things are quite expensive. So, so at least 20,000 means a lot. It's not that much, but it at least it can feed their family for 1 or 2 or 3 days or 5 days, So, and they will smile this celebration season, this holiday season. So I'm happy that I did it. I'm happy that I put a smile on people's face. So you also can do the same. So you also can do the same as well, please. You also can do the same. You also can reach out to people and bless someone. Bless someone, because people need blessing. Thank you so much. Um, thank you so much. So now today, there's things that I want to talk about, because we see what is happening. The thing that our God rejected, the things that our Chukwu, our God, Chineke anyị jụrụ ya. Nye Chineke anyị si anyị emena. Chineke anyị na-efe rejected it from the beginning, from the onset. It's not what God wants, but that is what is happening. That is what is taking place. And then we said, why all this? So it is so bad. I am going to block you. I don't want you to come to my place and talk rubbish. I'm not here for that rubbish. So you get away. I don't want anything about. I'm not here for
whatever that is happening, whatever that, don't come came Levi. If you mention anything about this again that you wrote here, I will block you. I'm not here for that. Do you understand? So respect yourself. If you mention anything, if you talk about what I don't want to talk about today, I will block you. I don't want rubbish. I don't tolerate rubbish. You know it. So as we are saying, you can all see what they say that Pope Francis has announced. Uh-huh. I'm not. I don't think I will speak Meji Oyibo wee kwuo okwu tata because you know ka a ghara ịbịasị m na mụ ịbụla mbibe ha. Hey, Chineke meela anyị ebere. You know we are living in their place. Uh-huh. I bibe ha o. So ikwukwa na-ekwute ha. Uh-huh. Asị na ibu n'ịkpọrọ ha asị. So anwekwa onye mkpọrọ asị, you know. So nwekwa onye mkpọrọ asị, ghọtago? Akpọ ha mụ ndị na-eme ihe a na-eme asị. Ọ bụ ka ha si wee choose their life ime. This is how they choose their life. Ghọtago? Ọ ka ihe ha chọrọ ime ka ha chọrọ ime. But my concern bụ that na ha agaghị ebutere anyị ya sị anyị bịa mebe ya na be anyị. Ma anyị bịa mebe ya na ọ bụ ihe ha chọrọ na a ga-emeriri ya, onye ọbụla ga-eme ya. No, anyị ọbụla agaghị eme ya because anaba anyị sọrọ ya nsọ. Anyị jụrụ ya ajụ. Ọ bụghị ihe anyị chọrọ na be anyị. Ha nwa na-eme ya o, ha mebere ya onwe ha. Onye ha chọrọ ihe dị ha mma ka ha si wee chọọ. Mana ana ebe nsi wee pụta ha sọrọ ya nsọ. Chukwu okike nke anyị na-efe sọrọ ya nsọ. Our God doesn't want such thing. Chukwu anyị jụrụ ya. So anyị nwajukwala ya o. So they cannot come and force us to do ihe ha nwa likiri ime. Ha onye ọbụla nwere right. Ha decide go nọ ihe a ka ha ga-eme. But ọ bụghị ihe anyị nwa sị na anyị ga-eme o, because Chineke anyị jụrụ ya ajụ. Chukwu anyị bụ Chukwu ndị nke ancestors anyị. Ọ bụ na ịmalikwu ha na ancestors. Ụfọdụ bụ ndị bụ ụka n'isi. Sị gị, why are you talking about your ancestors? They are evil. Ancestors mmadụ ha evil. So I'll be mentioning them. Our ancestors anyị ma before, they never endorse anything like that. Enwe ha mgbe ha ji wee chọọ ya achọ. And ha train ha anyị ihe dị like that at all. Enwe mgbe ha ji wee train anyị si na anyị ga-emebe ụdị ihe a. Enwe mgbe ha ji mee ya. N'ala Igbo, onye mee ụdị ihe a ma amara, a na-ewere ya mee gịnị? A na-ewere ya ada na ọkpụrụ alụ. Ma ọ bụ na afọ ya o, ada na ọkpụrụ alụ ma amapụ ya n'obodo. Because anaba anyị sọrọ ya. Anyị achọghị ya. But ha nwa, it is their right. They wanted it. They cannot agaghị force anyị, because onye ọbụla nwere right nke onye ọbụla nwekwana culture and tradition. They can mebeli ya o. Ha ga-emebi ya. That is ihe ha chọrọ. Na nwoke ga-ana ewere ike ya na-eme ihe ọ chọrọ ime. Ọ ihe ha chọrọ. Nwaanyị na nwaanyị na-alacha efele wee na-emekwa ihe ọzọ. Ọ ihe ha chọrọ. Mana ọ bụghịkwa ihe anyị nwa bụ ụmụ Igbo. Mbụ anyị bụ ndị Igbo, ndị Chukwu goziri agozi. Ọ bụghị ihe anyị chọrọ. Anyị achọghị ya na be anyị. So afụkwa m somebody na-asị na ha ga-ewetekwa ya Africa, that they will bring it, that na anyị ga-emekwa ya. All those past ndị bụ ndị priest, ndị Catholic na-asị that na ha ga-ebless ba. Ọ bụkwa na n'Igbo ka unu ga-eme nke ahụ. Unu naba obodo ndị unu na-efe, ndị unu si na unu bụ servant ha. Ndị unu si na bụ servant ha. Unu eje ebe ahụ jee mebe ya. Ịghọtago? Because na unu buru ihe a butere anyị n'obodo anyị. Anyị achọghị ya achọ. Nna anyị ha achọghị ya. Anyị achọghị ya mgbe ụwa rukwa kịta. So ndị bụ ndị asị na ha bụ ndị priest, na afọ m one priest nwa na-asị na ọ bụ ihe a ka o miri, no meaning si bless bịa. I am asking a question. Blessing and the Ijon to get ka ihe dị iche. When they want to get wedding, when they want to wed, you bless them. Ọ bụ the same thing ka ọ bụ the same thing. Enwe ihe dị iche. So unu apụtizi na defend ihe ọjọọ. So unu sịkwa na unu ga-ekwete mebe ihe ahụ nwoke ahụ kwuru. Nwoke ahụ kwuru, unu ga-ekwete.
ihe a popu kwuru na ga-eme. Unu ejee nakwube ha na bịaba n'obodo ha bịa nọrọ mebi ya. Obodo be anyị na-asọ ya nsọ, ọ dịghọ mma, bụ ihe Chineke si anyị mebe. Chukwu nke kere ụwa niile si na ya emekwana omume ahụ, na ọ dị njọ, na ọ bụ ihe alụ, akpọrọ ya ihe alụ. So ndị bụ ndị prist a si na ha ga na-eme na ha n'onwe ihe ọ bụ ha nọ ihe nọ ime blessing. Unu buru ngwa unu nakwube ha bịakwa n'ebe a bịa na imebi ya. Onweghị onye asị unu eme na because n'obodo ha, obodo ha dị ihe a ha ebidogo already mebi ya. Enwere picture m ga-egosikwa unu na ebidogo mebi ya already. That day the man kwuru okwu ka the next day sef one bidoro n'obodo ndị Amerịka wee mebi ya. Ịghọtago? Aji m Igbo wee na-asụ because na ama m na ebi m na be ha, na achọghị nke ha ga-asị si na m ekwuo na ha abịa si na ma ekwukwa na ihe m ekwesịghị ikwu. Mba, ha nwere right ime ya o. Ọhịa ha si na ha ya eme, mana ka m gwakwa ha na ha agaghị eburu ya butere anyị si anyị bịa mebe. Enweghị mgbe anyị ji chọọ ụdị omume a. Ọ dịghị anyị n'ọbara, ọ dịghị anyị. Ndị nke na-eme ya eme na-ezo ezo, ha dịzigokwa ezobe wee na-eme ya. Mana ọ bụ ozi na ha ga-apụta na-emezi ya, anyị na-afụzi ọ dịzi obvious ha na-eme ya. Anyị achọghị ụdị omume ahụ, anyị achọghị ya n'ala Igbo. Ala Igbo na-asọ ya nsọ, ndị nna nna anyị ha na-asọ ya nsọ, Chukwu kere n'igwe n'ụwa na-asọ ya nsọ. Ọ sị anyị emekwana ya, ọ dịghọ mma. Nke ha na-asị na ha ga-bless. So you want to tell me that na ọ bụrụ onye na-eji ohi jebezi ohi, ebe isi na onye ọbụla nwere na ọ bụghị na ọ dị n'ọbụ ihe ọ dị. So ị chọọ ịgwa m na onye na-achọ ije gbuo mmadụ na ọ bịa to you sị gị na ya chọrọ ije gbuo mmadụ, i bless ya sị ya ngwa jee gbube mmadụ, na ọ bụghị ihe ọjọọ. Ị na-agwa m na ihe ahụ abụghị ihe ọjọọ, na Chineke si na ọ jụrụ ajụ. Ihe Chineke ji wee jụọ ajụ na ọ bụ ihe ọjọọ. Chineke si that na nwoke na nwoke na-edine, nwoke na nwaanyị edine wee mụta nwa, because onu a ka o si wee dị mgbe mbụ, nke o si wee dị since ụwa. Na nwoke na nwoke ya edine, nwaanyị na nwaanyị edine wee mụta nwa. I wee bịa sị anyị na mba na nwoke na nwoke ya edine, nwaanyị na nwaanyị dine, ọ bụghịzi nwoke na nwaanyị dine, ọ bụghịzi nwaanyị na nwoke dine. I wee sị anyị na ọ dị mma, na anyị ga-eme ya accept, ma ya chọrọ ya ma achọghị ya. Aka ụnụ afụ na anyị kwuokwasị nwa na-ekwu na ihe a ndị ụka butere anyị sometimes na ma anaghị agụ na ma adụmalụgọtazi ya. Asịzi m na ma anaghịzi eme ụka Katọlik, Roman Katọlik, akwa chọọchị kwa ndị ụka ka ha bụ, akwa ndị ụka ka ha bụ, abụ ndị ọgọ mmụọ na akwa ndị ụka ka ha bụ, ka m na-ajụ ajụjụ. So ha eburu na ya. Then ụfọdụ ndị bụ ndị priest na-apụtazi wee na-akọwara ụnụ ihe onye isi ha kwuru ha. So ha na-emezi ya ka ha na-eme ya endorse na a ga-emebi ya n'ala Igbo. Ngwakwa na unu aga ekwe m udo omume n'ala Igbo. Unu buru ngwongwo unu niile, unu ejekwube ha na be ha, unu abịa ebe a mebi ya. Anyị nwa na ebe a, anyị ya ekwu okwu, ha na-eme ya, ha na-eme ya. Ị ga-apụta n'iro fụ ha, ị gafere onwe gị. So ọ bụ ka ha si wee chọọ ụwa ha, mana ọ bụghị ka ndị be anyị si wee chọọ, ọ bụghị ka omume anyị ndị Afrịka si wee chọọ ya. So anyị achọghị ụdị omume a, anyị achọghị ụdị nke a chọọ na be anyị na ala Igbo. Ala Igbo na-asọ ya nsọ. Unu eburu na ya butere anyị mgbe unu si na unu na-achọ ihe ndị Rom na-eme, mbụ ndị Roman Catholic pastor na ndị Roman Catholic priest. Ka m na-agwa okwu a, ndị Roman Catholic priest, unu bịakwa unu eburu ngwongwo unu nakwutebe ha ebe a wee nọrọ soro ha mebi ya. Mana ọkwa na nke unu ya sị na unu ya nọ n'ala Igbo wee na-eme ya, wee na-eme ihe onye Chukwu okike kere ụwa si na-emekwana, na-eme ihe ala Igbo sọrọ nsọ, na-eme ihe niile a wee na-asị na ịdọsị mmata bịa anyị na-achọ ka ihe dị mma. Mba, anyị achọghị ya. Nwa obere oge na Roman Catholic na we endorse Pope as their saint. Nwa obere oge na they will start saying Pope dị nsọ, yọbụrụ anyị ayụyọ. Pope dị nsọ, nwoke na-akpọkpụ si na ịkpọ ntu na ọ dị mma, so unu mee ya na ọ dị mma. Nwa obere oge na ka ha emekwa ya saint, mana ndị nke bụ ancestors anyị ka unu kpọrọ asị si na ha bụ ndị ajọ mmụọ, ha bụ ndị nka, na ha bụ ndị nka, na ha mere nka, na ha emekwa nka. Ọ bụ sọsọ ndị ancestors eme ihe ọjọọ n'ụwa. Ana m ajụjụ na ajụjụ, ndị ancestors ndị ọcha ha mekwara ihe ọjọọ? Echetara m oge nke a na-akpọ ọsị na ha bụ ndị a na-akpọ kedị crusaders ndị ha si kwa Catholic ka ha si kwa bụ ndị Rome,
akwa ha ka ha bụ nke ihe ha mere, because I have a written thing here. I will find it. Ka unu fụ ka ha si wee je wee bọpụsịa ndị mmadụ. They even kill people. Ha kwamere they kill children, babies in the womb. They remove it, and then because they want to spread their gospel, they want to spread whatever they want to spread, so that people will come and believe in them by force, by fire, by force. I will bring it and show you. This is how they kill those people. But they forgive them all. They never say that they are evil. It is all of us that is always condemning our own. We can never say our own is good. We always say everything about our people is evil. Everything our people is evil. Ngwa oyibo bute n'ụlọ nke dị mma. Kya? Ebutego mmụọ na-abịa o. Very soon now, ma ha ga-eme. Very soon now, they will introduce Nwoke, Nwanyi, ịkpọta animal. You know what is animal? Ịkpọta animal. You see abịa, osigi na achọrọ ịnụ ya. You see ga-asịkwa, yes, o nwere right. He has a right, or she has a right to marry an animal. So there's no problem. We have to bless them. That is it. Very soon, ọ ga ha abịa. Unu nwekwa right, unu nwekwa. Unu na-akwa afụ ndị a ha na-eme o. Unu na-akwa afụ those evil ha na-ebutere anyị, na-ebute n'ụwa. N'ozi nke every time unu asị ndị ancestors anyị egbusikwa unu. Ndị ancestors anyị emekwa nka. Ndị ancestors anyị emekwa nka. Ha emekwa nka. Biko unu. Ka ihe mere unu ka ha like dị onwe unu n'ụwa unu pụtara. Ana m ajụ ajụjụ ndị Igbo. Ka eme na unu ji kpọ onwe unu asị. Our ancestors were the evil people. Our ancestors did so many bad things. Our ancestors killed every America. The ancestors in Dutch had the innocent. Had the innocent can do. So na ha emeghe ihe ọjọọ. England there, unamaka esi wee also wee hiri. Unamaka ndị England si wee hiri, una amahụ. Una ihe unu no bụ unu dị na condemn nke unu. Nke ọbụla bụ nke unu, una asị na ọjọka, na ọ dịghọ mma. Nke ọbụla bụ ya own, una asị na ọjọka, na ọ dịghọ mma. Mana nke ha ka unu ya enwe mmiri. Unu ya kwa enwe mmiri nke a. Ụfọdụ na-asị na ndị Western world ya emebi ya. Asị because Catholic bụ general. Catholic bụ gịnị? General. Ọ bụ Rome bụ onye isi unu. Ma ndị Rome, unu na-eburu ego nọ na-atụta, na-ebujere ha. Ha wee ha na-emebizibe ha. Unu anọ na poverty. Onwe ha nke unu nwere, nwe nke a na-enye unu. Ha bịara ha kịta sị na onye ọbụla onye bụ onye isi ha o asịkwara that na unu ga-emerịrị wedding a na unu ga-eme ya. Unu ga-bless ha, whether unu like ya o unu like ya, unu ga-bless. Unu sịkwa unu agaghị bless. Ngwakwa unu, that means na unu achọzi nu Christianity ha nọ. Because unu achọzi ya nọ. Unu ya achọ Christianity ha hụ. Because unu sị na nke ihe niile gbasara omenala anyị jụrụ njọ. Na nke niile dị evil, nweghị nke dị mma. Kama anyị ga-eweta ebe ha bịara n'obodo anyị mee anyị force si anyị mebe anyị kara iwere nke dị mma tinye na nke anyị, then anyị emebe ụwa anyị, mana anyị ajụ nke anyị jụta ya si na nke ha ka mma. Na o bidokwana unu agakwa very soon a ga-asị na onye ọbụla ọbụgodu na nkịta ma horse, maka na enwego ndị mere ya o. Onye fụrụ horse si na horse a ka ọ ya anụzi. Horse ka ejere ya na ya na-abụ bụrụ ya je ha na horse biri. Horse ka unu ya anụbakwa very soon, ha ya emekwa ya. Nke a bụkwa mbido. Unu ka na-eme noise nothing. Nke a bụ mbido ka unu ka na-ebido. No horse ka ha nkịta ọbụla ma ihe ọbụla, maka ha na nkịta bi nwanne. Nkịta ka ha ga-ama na horse ihe ọbụla niile ha ga ha anụba. Ebe ọ ha si go that na unu afụsị na ụfọdụ ndị na-eje Catholic na ha condemn na ha support si na onwe ihe ome na ọ bụghị ya na gị fụ Chukwu si fụ ha n'anya. Anyị fụrụ ha n'anya o, mana onye abụghị ihe Chineke tere na mmadụ ya bụ. Chukwu kere mmadụ kee ya nwoke na nwaanyị. Chineke ekeghị gị sị gị na gị ya abụrịrị ihe a na kecha gị isi mba na ọhịa ahụ na Chineke si ke gị na ịchọ ọzọ na ịchọrọ ịbụ ihe ndị ọzọ. Ịchọrọ ịdị na-akpọ n'ike, ịchọrọ ihe a ka ịchọrọ na ọkụ ịchọrọ. Then wee mee ya force si na onye ọbụla ga-ekwete na nke gị. Anyị sizi mba na ya achọghọ na-akpa anyị asị. Ọ bụ ya ha sigo na ha ga-eweta ya kwa ya na ndị ọ ga-abịa Afrịka, na ọ ga-abịakwa n'Igbo. So ihe na-agwakwa ndị bụ ndị priest ndị Katọlik ahụ,
unu burukwa ngwongwo unu na kwuru ha jee mebenụ ha, jenu jekwuru ha ebe a, jenu jee mebe. Ama m na ha some of them na-eme ya. Ndị bụ ndị priest anyị fụrụ ha ihe a na-abịafa, ha na-emecha ya, ha na-akpọcha onwe ha ntu, ha na-emecha ya, ha na-eme ya, a na-eme ya o. So ha ụfọdụ na onwe ihe o mee, onwe nke nwoke ahụ nchekwa na ọma ihe, amakwa m na ọ bụ ihe ọ na-akọ bụ jos ka ọ na-ekwu. Kịta ọ pụtara na-edifend ihe niile, ọ pụtazi na-edifend ka ọ mara na ihe niile, bikos ọfụna na ndị be anyị si na ihe nke a bụkwa ihe alụ, bikos ndị be anyị ihe alụ bụ ihe alụ, alụ bụ alụ, ma chọrọ ya ma achọghị ya. Ọ bụghị ihe a ka Chineke si mebe, wee sị anyị dat na anyị ga-emebi ya, na ha ga na-eme ya. Ịpụtazi ọdịgị n'ihu na-afụ ya, ịpụtazi na-egozi ha, igozie ha, sị ha jebenụ jenụ mụba. Gịnị ka ha ya amụta? Nwoke na nwoke ọ na-amụta nwa? Nwaanyị na nwaanyị ọ na-amụta nwa? Ọ bụ nwaanyị na nwoke wee mụta nwa. Ọ bụ ka o si wee dị, onye aka o si wee dị from the izizi. Ana m ajụ na ajụ sị ndị ancestors anyị, ha sị anyị n'ụdị omume a amaka. Ndị ancestors unu kpọrọ asị, unu asị na omenala Igbo na ọjọka. Omenala Igbo nke ahụ bụ nke na-adịghị ọma, ewepụ ya. Ọ bụ ya bụ ihe dị n'ụwa nke na-adịghị ọma, sị onye ọbụla nọrọ ana sị nke a na ya achọghị ya, wepụ na ya, ewepụ ya. Mana omenala Igbo onwe mgbe njifu ihe bụ unu eji wee na-akọtụsị ndị nke unu, kpọọ nke unu asị, wee were nke ndị ọcha kputere anyị wee sị na ya ka mma. Ndị ọcha wetakwa anụ unu na unu ya emewekwa ịkpọ ntu n'ike. So unu ya ewerekwa ya, unu ya asị na unu ya ewere ya. Ebe unu were ihe niile a ha wetara unu sị na ọ dị mma, unu ya were riri nke a na ọ dịkwa mma. Ọ bụ ya, unu ya were ya na ọ dị mma, ọ dịkwa mma, unu ya were ya. Ka ntị ka ebe ahụ tinyere ha na nke ndị nọ afọ m, ebe ndị nọ na port Jos na-protest ya, protest na-asị na ha achọghị ọdị ya, na ha achọghị ya, na ha achọghị ya. Ndị Naijiria ọ na-aga-adịkwa surprise na ndị gọọmenti Naijiria ga-eme implement, because ọhanwa bụ ndị na-eri uru ha, ha nwa na-ekontrolu ha, ha nwa na-agwa ihe ha na-eme. Chọọchị religion destroy go ndị be anyị. Religion has destroyed our people. Religion has destroyed them. They have destroyed their brain. They can't even reason. When you are talking, they say, hey, you hate God. You hate, I love God. You don't love God more than I do love God. You don't even know what is the love of God. So I'm not against God. I will never be, because without him, I cannot live. But I reason with my brain. I have sense. I think I know what I started knowing what is wrong and what is bad. That this thing they are doing is very, very wrong. It's not right. Okay, see today there's something I posted. One pastor in Port Harcourt is saying, that if you do not pay tithe this Christmas time, that next year when you enter New Year, hardship, you will face hardship. You will face hardship. He's saying that. If I thought he said it, because I saw it on post and I share it. And I now said, how can that be possible? Somebody that did not pay tithes, how can he say that because of that, the person will face hardship in 2014? I said, God, so this is the way he wants to brainwash our people, manipulate them, deceive them, so that little money they have, that they have to take care of their family, they will go and give it to them, because they want to pay tithes, because God is going to bless them 2014. Where in the world is that done? If you like, for example, you do this Christmas time, you see here, some people go to the bank and borrow money to spend. Some people can spend and spend and spend. They borrow to buy gifts for the loved ones. So when you borrowed money, or when you spend the whole money that you have just to buy, to showcase, so those people that want to go home, they want to showcase, they want to show that they have a car, they want this, they want that, and they spend all their money. Then when they came back 2014 and they have nothing, that does not mean that because they did not pay tithes. No, because they did not use that. They did not, it's not because they did not pay tithes, that's why they are suffering. No, they suffered because the money they have, they spend it unwisely. So tell me, how can such thing be? And I want to say those people that I even forgot to ask them before I was even blessing them, before I was giving them the gift. But I said, well, let me not ask. Those people that receive gift, don't go and start giving tithe from that money. Don't go and give any tithe. It is not, you don't have to give tithe. They will tell you now to remove 10% and you have only 2,000.
You will have removed 2,000 from that to go and give them, and they will be using the money. Them, you and your children are suffering now. Nobody, they didn't notice you, they didn't see you. God touched my heart, and I decided to be a blessing to you. And then you now go to the church and start giving them all the tithe from that money. That is unwise thing for you to do. Don't do it. Use that money to take care of you and your family. Those pastors, they were there. They didn't give you nothing. You were suffering. You were suffering. One lady told me, I go to church. I said, why is it the church are not helping you? They don't want to help her. She said, we do. They don't want to help her. So now somebody will give you money, you will take it and go and give them 10% and go and sow seed, because you want God bless it 2024. I didn't pay tithe to that money. I didn't pay tithe. Giving it to you is where it's much better for me, because even my pastor tell us to go and bless people. He didn't say come and bring it to the church. No. So don't go and take that money and start giving to those pastors. Don't do that. Those people, they're already rich. They have money. They just want more getting from you. Just be taking more from you, because the ones they have, it's not even enough. All the time they are taking and deceiving you and telling you, if you don't pay your tithe 2023 as you are entering 2024, God is not going to bless you. You live a hardship. Lie. Asị. Foul. Ezigbo deceit. Ezigbo asị. Ka onye a na-asị. Asị. Akwụna. Don't ever do it. Don't listen to them. You guys just carry church for head, as if I just don't understand what is wrong with our people. Look at what this man is talking about. The Roman Catholic is not defending him. The Roman Catholic is not saying it doesn't matter. It's what he said. It is we will do what we want to do. But I thought you said he's your head. He's the Pope. He's the general. He's the one that is in charge. So if it's a Anglican or if it's a Pentecostal, you come and start condemning them. But you will not. You say it's okay. It's acceptable. What is your problem? I don't understand. How can you guys continue to live in this slavery? These people are continuing to be making. I don't understand. Why can't you guys think? Now, yeah, I think. Somebody saying he said bless them. What is the difference between blessing and the union and two people coming together? What is the difference? They are the same. When you so can you defend ihe ọjọọ? Unu na-defend this same mana ndị omenala ka unu na-akpọgbu n'ọnụ si na ha dị evil, na ha na-eme nka, ha na-eme nka, ha na-eme, mana unu na-defend ihe nke abụ ihe ọjọọ, na-asị na onwe ihe o mere, na ọ dị okay, na ọ dị mma, it doesn't matter, they are living their life. What is all this? Ke ụdị mmadụ unu bụzabụ? Nwobere go na unu ihe ebido na-asị sent the house of Pope sent the house of Francis dị nsọ. Yọbụrụ anyị ahịhịọ. Unu ya ha eme ya sent ma anytime ọ nwụrụ jebe, ọ bụrụ sent. Ọ na-asị ya yọbụrụ na ahịhịọ. Mana nke unu ndị nke ancestors unu ka unu kpọrọ asị, nne unu na nna unu ka unu si na ha bụ ndị ajọ mmadụ, na ha mere ihe ọjọọ, na ha dị evil, na ha mere nke a, na ha mere nke a. Una condemn ha, kpọ ha asị. Enwere ihe na-eme anyị eme. Why can't we value ourselves? Why can't we see ourselves as people that God loves us? It's not only them that God loves. Can you be our problem? I don't understand. I don't understand. Sometimes ije na through Facebook na-agụ ihe ndị mmadụ na-ede, ị na-asị ndị a bụkwa mmadụ, ndị o nwedịkwa sense, ndị enwede ihe na-eme ha n'isi. What is our problem? You are defending evil. You are condemning your own ancestors. Chefuo na ndị ancestors ha mere ihe ọjọọ karịa nke unu mere. Ha gbagara na nke ha na-akpọ nke ha sent, ha na-akpọ nke ha angel, mana nke unu bụ evil. Ha ajọka nke unu bụ nke unu kpọrọ asị, kpọgide ha asị. Unu eme expect ka onye ọbụla so kpọ ha asị na nna-eje ụka emi hụ na mma kpọ our ancestors asị. Ọ gaghị eme. Ọ na-anụ, ọ gaghị eme. Ọ bụ na ancestors nwere ndị nke mere ihe ọjọọ, onye ebe n'ụwa enwe ndị bụ mgbe Chineke kechara ihe niile, o kere good ke evil abịa take over, ha eme ihe ha kwesịghị ime. Unu abịazisisi na ha niile dị evil. Keke ụdị nke ha si eme. Unu echefuo nke ndị ọcha mere bụ ihe ọjọọ niile ha mere n'ụwa. Chefuo ya. Because unu na ha ebighị ọmara mgbe ihe ha mere since ụwa ha before ha wee abịa Africa.
ọ na-echefu ihe ọjọọ niile ha mere wee sizi na nke ha ka mma nọ nke anyị bụ ihe ọjọọ na ya bụghị na ya agaghị alaiki onwe anyị na anyị ga-akpọ ihe niile gbasara anyị asị ihe niile gbasara anyị asị. Where is that one done? Ka ihe na-enye unu nsogbu a ga ha emekwa unu fọs asịgo unu na unu ga-emerịrị ihe a ana unu ga-ebido mebi ya wụ unu ga ha ebido mebi ya Chineke na-ebido na-ewere anyị iwe awa Chukwu ọsị anyị mee ụdị omume a Chukwu anyị ọsị anyị na nwoke na nwoke kpọba ntu nwoke na nwoke mebe ihe ha kwesịrị ime ọsị nwaanyị na nwaanyị lachaba efere maka na efere ka ha na-alacha ọsị nwaanyị na nwaanyị mebe ya ụfọdụ mekata ụfọdụ bụ nwaanyị sef eje ya jee gote vibration wee na-eme because na anyị Chineke ya alụ ajọka ajụ ka ndị ajụ ka ihe bụ na anyị ga-akpọ ihe niile gbasara anyị asị wee ihe niile gbasara ndị ọcha bụ ihe anyị fụrụ n'anya ka ihe ka o ji wee dị ona ha asịgo na ha ga ha eweta ya na ha na nwa woman ka na-ege ọ na-asị ka edi datin ọ na-asị yes na very soon na ha ga-eburu ihe abịaba Afrịka wee buru ya o and ha ga-eburukwa ya bịa ha ga-eburu ya bịa adị unu ga-anabata ya because already enwego ndị bụ agent of Satan agent of Lucifer enwego ndị bụ agent of Lucifer nọ na Biafra land na-asị buteni ya na anyị chọrọ ya ha ebidogo defend ba Pope Francis na ontu ha ebidogo defend bịa si na ọ bụghị ihe omeniri na ihe omeniri abụghị like that na ọ bụghị ihe omeniri na ọ bụ onwe nke a ebidogo defend bịa ifuna mana nke unu bụ nke ndị ancestors unu ka unu kpọrọ asị kpogbusie si na ihe ha na-eme ajụka na ha na-egbu mmadụ na ha na-ebe isi ịma ndị ọcha na ndị isi ha bere tinyeche n'ụlọ ụka ha ahụ ịma one ha bere ime isi ndị mmadụ niile dị n'ụlọ ụka ndị Rom ha niile na ha tiri ịma ya ịma nke dị na nke ndị England mere ịma nke ha mere kwa nke a gwara anyị ka anyị kwere nke ha chọrọ ka anyị mara ya mara nke ha chọrọ ka anyị mara ha ezo ya ezo den anyị nwa abịazi nke anyị niile asị na nke anyị achọ ka ihe niile dị na anyị dị anyị na mma na ihe dị anyị n'ụwa bụ ihe ọjọọ na anyị ekweta na anyị kpọ onwe anyị asị na anyị kpọ ihe ọbụla gbasara ndị bụ ndị ancestors anyị asị na ha abụghị na ha gburu ndị twins ka m gụọrọ unu ihe gbasara ka ebe m screenshot datin ihe gbasara ndị a gburu mmadụ a na-akpọ ka afa ha ke ya kedu ebe screenshot ya God akakwa m idebe ya somewhere ihe gbasara datin ndị crusader ndị ya dị bepụsịa ndị mmadụ afọ bepụsịa ụmụazị bepụsịa gbuwa afọ wepụsịa ụmụazị gbusisie ndị mmadụ ma ụmụ nwoke ma ụmụ nwaanyị ka ha wee spread their gospel nke ha abụghị ihe ọjọọ nke a Chineke si na ọ dị mma kwa afụbekwa ha onye na-eme ndị be anyị eme ndị be anyị sometimes ndị ụlọ itis na-ege unu ntị na Chineke na deliver kwa ndị be anyị n'aka aka ndị ọcha Chineke deliver kwa anyị all the terrible our thinking faculty thinking faculty and to destroy gear and the brainwash ha mere anyị is unbelievable ogini dị ihe nke ha unu sikwa na ikpe otu dịkwa mma mmụọ akwa Chineke nna bi n'igwe ndị ancestors anyị fefụrụ mana sị na anyị anaghị eme ụdị omume a onye mekwara ya mgbe ahụ achetara m oge anyị nọ village onye tribe anyị jere wee di nwunye nwanne ya a sị na ọ ga-akpụ alụ ọ kpụkwara alụ ọ bụkwa ndị a na-amapụ sị ha amapụ ha n'obodo na ọ bụ ihe ọjọọ mana ihe niile a ọ bụzi ihe onwezi nke asịzi na onwe ihe o mere ivụla kazie nkọ mgbe mbụ ihe ọjọọ adịkwuo like this na ala Igbo mgbe mbụ iche ime ihe icheta na a ga-amapụ gị n'obodo kwesịrị ichi na ihe ha eme ya mgbe mbụ icheta na anyị abịa kurisie ụlọ gị because that time a na-abịa kurisie ụlọ echetara m mgbe abịa akpọrọ mmanwụ sef mmanwụ bịa pịarisi ụlọ gị ịtụba egwu ihe ụwa mana kịtazi onye ọbụla na-eme ka o si dị ama what a world are we living in? What are we doing to ourselves? unu anọ ọkwa na support ihe ọjọọ Pope kwuru nekwu ya ka ntinye ebe a ka unu fụ na ha ebidogo mebe ya ebredi
ka ezi ahụ na ha bidogo mebe ya already. Nwoke ebidogo ozugbo mee ndos tinye si ndị ahụ na ọ ga-ewed ha, na ọ ga-ebles ha ozugbo o bless go ha ozugbo a na-akpa akị ya akọ maka ihe na oyi ha chọrọ since ụwa ka o mee, mana a na-afight ya still na ha enwetaghị ya. Asịgo na ha dị very happy, many of them na-asị na ha dị very happy n'ihe a mere, na ha dị very happy na onye ha na-achọ because onye ihe ndị obodo, onye ihe ha chọrọ na ndụ ha. Anyị nwa bụ ndị Igbo, anyị nwa bụ ndị Afrịka ya achọghị udo ya ọdịwa na ndụ, ọ bụghị anyị chọrọ, onye ndị ancestors science na ha chọrọ. Leave me alone, biko go and tell that to your cyborg eba. So onye ha sị na ha chọrọ anyị achọghị ya. Anyị nọ n'obodo ha, anyị ga-respect ha, anyị ha ekwu okwu ọjọọ gbasara ha onye ha chọrọ because etinye gị even island there self, etinye gị ya n'iwu, ha na-eme ya, ha na-anụ. They have right to do whatever they want to do. It is their right. Anyị nọ n'obodo ha, mana ha agaghị ewere ya butere anyị n'ala Igbo na be anyị si anyị na anyị ga-emeriri ya na ihe ha chọrọ because na ha nke ha ji bụrụ onye ka ha ji bụrụ ndụ, because ha bịara brainwash anyị mee anyị ka anyị na ya nwezi ha kpụrụ nwa anyị. That's why ha ji fụ anyị na-enwe gịnị ka anyị ga-eme. Unu kwụsị ike, akwụsị inye unu 8 ha na-enye unu anwụsịsịa because ndị gọvanọ, ndị politicians unu bụ ndị ohi, ndị criminal, ndị Chineke kpọrọ ọkụ nụ since ụwa, na ha achọghị ha kia ahụ. So ha ga-emeri ihe a ha kwere ha mee, ha emeghị ya. Tinubu ọ gaghị eme, o mee ha anya asị ya ndị Amerịka wepụtara ya rekọd ya ha zoro ezo, ekweghị ewepụta. If Tinubu did not do it, America is going to remove the record. They will blot out his record of his offenses he's committed because they're hiding it, because they know the reason why they're hiding it. So if they ask him that he has to do it and he refused that he's not going to implement it, and he wants this power, so he will do it, and you guys will have nothing to say. Already they are trying to put it in place, because this is it now. Let me show you in Jos where they are protesting about it. Where is it now? I have it. I'm going to bring it over. Sorry. So that you can see that they are protesting about it and they wanted it. But unu bịara a na-agwa unu na na-ekwe, unu na-eje ụka buru ụka n'isi, buru ụka tinye n'isi unu. Onye ekwu na asị gịnị ga eme anya metie ụka n'isi ma ya metie ezi ụka n'isi. Mgbe m tiri ya n'isi agaana, anaghịzi m etinye ya n'isi. Akwa ife ụka ndị ihe a butere anyị, anaghịzi m etinye n'isi. Ihe fụrụ na ha jiri akwụkwọ nsọ Baịbụl abịa deceive anyị, gogbuchicha anyị, nara anyị ihe niile gbasara anyị, si anyị na anyị ka nọrọ in bondage. Ndị be anyị, because as na ndị ancestors ha believe na ha chere ha wetara anyị good thing, wee mee ha accept. They never know that they came to destroy. They came to make our life more miserable, make us to be nothing. And you ekwete, where is that thing now? Sorry, I'm coming. God answer. I'm going to tell you, take it back to your. Don't come here. I don't want to talk about him. I've told you, I'm not interested in anything about him and his people. I'm only talking about what I need to talk. If you know where to go to him there and ask him your money, not to me. You know, Jeff Carlos. If you have pay your money, go collect it from him. Don't come to me. Did you give me your money? Did you? So why asking me about that? I'm asking, did you give me your money? No, you didn't. So don't ask me. No go. Mm-hmm. Where is that? Where is that? Where is that? Let me play it for you guys here. Yeah, find it. Okay. I will play it here. So I am telling you, all those people that are blessed with that money, don't go give those money to your pastor. Don't do it. Don't go and start telling them you have to pay tithe and offering, because if you don't do it, you're not going to make heaven, or God is not going to bless you. I say, God is blessing me. Since when I have not paid any tithe to any church for going to more than 1 year. Those money, I'm using it to be blessing people, that is how God wants. After all, it is in the Old Testament. Why those pastors are not practicing the Old Testament now?
why then sometimes when you tell them that this is in the Old Testament, they will tell you it's the Old Testament, it is not New Testament, but they are bringing Old Testament to be collecting tithe and offering. They are bringing Old Testament, using it to be collecting tithe and offering, because they will tell you it is in the Old. If you tell them it's in the Old Testament, they will tell you no. They will you bring it. But when there's some certain things like this which they are doing, when they talk, I always follow everybody. They said it is in the Old Testament. I always read, and they say no. Jesus has done it once and for all. It is the Old Testament. You don't have to sacrifice, do sacrifice of fowl and do sacrifice of goat. But it's in the Old Testament too. Even the Israelites, they are still doing sacrifice of goat. And they will tell you it is in the Old Testament. Jesus has done it once and for all. But in the times of tithe and offering, that one that suits them, they will not tell you it is the Old Testament. It's only for the Levites. They will not say it's only for them. They will not even tell you that it's not only money that you have to pay tithe. Then, not that time, but they will tell you, if you tell them about other things, those people, I always follow people. So I'm telling you. Now, let me play this for you to listen. Let me play. Where is it? Let me play. You listen. Okay? They are protesting in Jos, so they say they don't want it, but they are just, the protest doesn't make sense. Tinubu must surely obey Oyibo. Tinubu, you must obey Oyibo. Oyibo will not. We tell you that you have to do it, and you must do it too. After all, they push you guys to be believing what they ask us to do. Into the Nigerian education system. The students across some primary and secondary schools in the state Let me took to the start from the streets in beginning. a procession, holding placards displaying their dissatisfaction. Okay. Some students in Jos, the Plateau State capital, have protested an attempt to sign the LGBT bill into the Nigerian education system. The students across some primary and secondary schools in the state took to the streets in a procession, holding placards displaying their dissatisfaction with the attempt. Madam Joshua, our correspondent in Plateau State, has more. These are students from a few primary and secondary schools in Jos, the Plateau State capital. They are out in their numbers in protest against an attempt to inculcate LGBTQ ideals into the Nigerian educational sector. The students want the government not to succumb to the European Union's intimidation and sign the lesbianism, gay marriage, bisexual, transgender agreement on November 15th. We woke up to hear a very sad and disheartening news that there's going to be a bill signed to support the rights of LGBTQ, and this bill is going to be enforced on each and every one of us without our consent. I am a girl. God created me to be a girl, not to be a boy. He already knew that I was going to be a girl right from creation. So there's nobody that can come and tell me that I am trapped in the wrong body. This is wickedness. Have you checked in our national anthem? It says, "Oh God of creation, direct our noble cause, guide our leaders right." Our leaders going right. Are they seeing us? I am an African female. I can't just go and just change myself like that. I was created. God knew me before I was born. I cannot just go and just say I'm a boy. Am I okay? Parents also share their views on this controversial issue that seems to have also divided opinions. So, is this not in the will the other Christians say these people are not Christian? Are they not the Roman Catholic now on ha bụ Christian? Ha bụ ndị ọzọ kwa ha bụ Christian? Akwa ndị Christian na-ekwu na ha agaghị eme ka na ha tinyeziri ihe a ka onye ọbụla ka bless bazie. Akwa Christian ka nọ ndị ọ bụ ndị ihe na tinyere ya. Ndị nke ọzọ na ya sị na ndị Katọlik abụghị ya na ndị nke abụghị ha na-anọkwa ebe a ha na-anụ ha maazị ha na clashzi onwe ha na-anụsi ọgụ here and there. They're fighting themselves. The best thing bụ unu mara ihe ndị aka ahụ bụ ihe ha wetara unu na-adịghị ọmụ na-etufuo ya were nke bụ nke ndị obodo ndị anyị na-emebu tinyere anyị si na aka emebi ya, because these people are just here to destroy humanity. Nwe ihe ọzọ ha dị mụ ya.
ha sigo na ha ga-eweta Africa na anyị ga-emeriri ya na anyị ga-emeriri ya by force. Ihe ọ bụ ihe Chineke dere na anyị ga-eme. Is that Chukwu Okike anyị na-efe ọsị anyị na ụdị ihe a na ọ dị mma, ọ dịghị mma. Good evening. Ekene, ọ dịghị mma. So I am here to warn our people and warn those priests na-asị that na ha ga-eme that blessing. Unu bịaba obodo oyibo, jeekwa na Rome jee biri, jee mebi ya o. Jekwa na Rome jee biri na Rome wee na-ebless ha. Ọ nweghị ihe o mere, ọ ihe ha chọrọ, ọ ihe ndị ọcha chọrọ na ndụ ha. Ọ ihe ndị ọcha chọrọ na ndụ ha, because Nigeria is talking about it, because Nigeria is corrupt now. You know it. That's why, because a corrupt country, their leaders are corrupt. Tinubu is there because ha ga-eji ya ejiri ya tinye ebe a. Ọ bụ na ọ sị na ọ gaghị eme ya, they will now probe him because ọ ma na ọ bụ ya win election. So ọ ga-asịkwa na ọ ga-eme ya o, because ọ sị na ọ gaghị eme ya, ọ nọ na nsogbu o. Ndị America nwere detest ya gbasara fraud o mechara, but ha cover ya up. They covered it up so that he will be there, so that they will be using him as do whatever, pass their whatever they want to pass through Africa. But here na that is their problem. All we want is our own thing in our Biafra land. That's why we are praying for God to give us freedom, so that we will be free people, so that myself, even sometimes if this thing continue here, I want to come home and can't stay, because I want to come to my Biafra land where we cannot practice this kind of thing. This kind of thing we cannot practice it. I know my Biafra land. Man, if you go to hear freedom, we don't know when it's coming. Only God knows. Yeah. Well, how can they shovel things that we don't want and tell us we must accept it? Whether una like it here, unu get where it no ihe una ka ha si we buru ihe gbasara religion tinye anyị say unu ya may accept. May anyị force na anyị ga-emeriri ihe religion accept, because na all ha nwa, because na ndị be anyị na onwe ha alike kwuru onwe ha ka ime resist be juba ha say na ya achọghị ndị omume unu na-ebutere anyị. Na ha eburukwa na nke a na-achọ ibutere anyị, because na ha mana ihe ọbụla ha sell to us ndị Africa na anyị ga-egori ya na anyị agaghị asị mba, because of ihe na-enye anyị nsogbu, because inferiority complex is our problem, because of mental slavery, because we don't value ourselves. Na ha ga-ewerekwa ya nye anyị sikwa anyị na anyị ga-emeriri accept, anyị emekwa ya accept ihe niile tiri ụlọ. Mana ndị ha sikwa ha asịkwa ha ka ha nụba nwaanyị o. Why did they not tell these priests that they should get married? Is it not right for them to be getting married? Have they not been pushing for years to tell Pope? So Pope, we want to be getting married. Why is Pope not even trying to put that one in and say, okay, we have had you? Oh, okay. My father no why na bu. My 3 wives self called them. Your father married 3 wives ndị ọcha si mana ha na asịzi ka ha ya na-akpọzi ntu n'ike nwa mee ya ha sị na ọ dị mma. Ihe niile nwa anyị jụrụ, Chukwu anyị jụrụ, ha na-eme sị na ọ dị mma. Anyị sị na ọ dị mma, sị anyị na ọ dị, anyị mechie ọnụ onye ka anyị bụ ya ekwu okwu, anyị ekwukwana okwu na ihe ha chọrọ ka anyị eme. Then anyị agbasị nkịtị, ha na-ebute ihe a na-eti na-edestroy ụwa Chineke kere kecha ka ọ dị mma. Hey, Chineke na biko merela anyị ebere. Hey, Ichikwu na-asị gị no end time. End time, which kind end time ka na-ajụ unu? Ihe abụ just no na ihe ha dere n'ụwa na ha ya eme, na a ga-eme ụwa ka ha ụwa na bụrụ nọrọ under them. Anyị ga-asịkwa mba na ya achọghị ya. Ndị Igbo a na-ekwusi ike kwusibe na ike, ndị omenala na-ekwu kwusibe na ike, ndị Kristian ụzọkwa na ụlọ ebe ahụ na ihe na-ekwu gbasara ihe a Pope mere na ọ dịghị mma. Nke a gbasakwara unu unu ga-anọ ebe ahụ eburu ya tinye unu na-eme una na-witness ihe evil, then ana Igbo destroy ụwa niile, na-edestroy ya n'Igbo nke ihe ọjọọ. Una asị na ọ dị mma nwoke na nwaanyị, nwoke ojije were nwaanyị ojide na-anụ nwoke bi ya, ha na-abụ na-eme ihe ha na-eme. Nwaanyị jije kpụrụ nwaanyị bi ya, ha na ka abụ ozi nke ha na-emezi ya na nzuzo, nke abụ ha na-emezi ya open welcome gị ya onwe weta una like it una like ya, ha ya na-eme ya. Then una asị na unu bụ unu na condemn ihe ndị ancestors unu mere na ọ dị evil. Ndị ancestors unu egbukwa mmadụ, ndị ancestors unu emekwa nka,
ndị ancestors na-emekwa nka. Do you know that we could have been great people ma ọ bụ na ọ bụ ihe a ha mere anyị? Because I know that na ọ bụ ndị be anyị they are very very intelligent. Ndị Igbo dị very intelligent. Ebe ọ bụla anyị jere a na-anụ anyị. By now, ọ bụ na abụghị na anyị know, if not that because they merge us together with Nigeria. O nwere one man na afọ na-akọ rubbish ọ na-akọ that na gịnị ka ndị ancestors anyị ọ masị na ọ bụ na ọ bụghị that na amajiri anyị together na anyị kara ndị Japan na ndị China ha ka anyị na-anụ gbasara anyị anụ. That is anyị kara ịbụ great people. Mana due to na suppress anyị enwe nke ndị nke pụtara apụta sị na ha na-enwetago ihe ha adịgo, they have something to offer. As how instead of them to give them scholarship, instead of them to put them in a place so that they can do well, mechisi ndị ọcha bịakwa kpọrọ ha, because ndị ọcha na-abịa akpọrọ ha o. Ndị ọcha ya abịa afọ ha na need their potential, afọ ha na what, afọ na that you can do this, they will not come and take you. And Igbo dịkwa ka anya gakwa ka ise nwezi ha bịa kpọrọ gị jebe obodo oyibo. So all those things that man afọ hi ọ na-asị ke nke ndị be anyị na-emeta, ke nke ndị nna nna anyị ha na ọ bụ nna nna anyị mụtara ndị ha na-eje ebe ahụ ebe a ndị ọcha na-abịa akpọsị na-eme invent nka na-invent nka na-invent ka ndị nna nna anyị ha ndị ọcha bịa na-akpọrọ ha. Because na anyị ahụhụ opportunity is not there, we don't have it, that people don't have the opportunity to excel, to do great, to produce, to have science and technology. We don't have it. It's not there in our land. We don't have it. We have it in our land, but due to the government, due to the evil, wicked place we find ourselves called Nigeria, we cannot excel, we cannot do great, we cannot produce. I am tired. Yeah, God will have mercy on you all. Unu sokwa na unu ga ya continue na demoralize your ancestors, continue demoralizing them, continue calling them evil. Oyibo is coming over to take over, give na nyonu ihe gbasara ịlụ ọtụ n'ike. Ndị Reverend Father agwakwanụ ha sị na ha ga-etinye ya na Igbo. Ha na-aba jebe ebe ha ji etinye bịa na anyị achọghị ụdị ahụ, anyị achọghị ya. Ha soro ha ndị ọcha ha jekwube ndị Rome, jekwube Pope Francis ji etinye bụ ihe abịa ha, jee mebe ha, jee nere ebe a bless ba. Ha nọkwara na ala Igbo wee na-eme ụdị omume a na anyị achọghị ya. Ndị nna nna anyị ha chọrọ ya, jụrụ ajụ. Omenala Igbo jụrụ ajụ, tradishọn anyị jụrụ ajụ, kọlchọ anyị jụrụ ajụ, Chukwu oke kere ụwa jụrụ ya. Ha jekwuba ha na be ha, ha debe ebe a bịa mebi ya gbasa ha anyị. Onye ọbụla afụrụ ha, onye anyị na-emechisi anya ha na-eme. Mana ọ bụkwara ịbịa unu si na unu ga-eburu ya na onwe ihe ome ụna na-akọ na ụmụ ha ụfọdụ ndị Kristian na-akụgheri mbụ ndị Katọlik because no popu ha nwebere oge na-ahasị popu dị asọ na-akpọ ntu ya yọbara ha ayọ. Ọ ga-eme ya sent oyọbara ha ayọ, mana sent mana ndị be anyị niile ndị ancestors anyị nwụrụ sens bụ ndị ajọ mmadụ, mana sent popu na-aga abụ sent na-akọ rubbish. Nwokwu ihe na-ekwu again ekwuchana m. So many those people that are still asking for help, I'm sorry, I can't do anything now. So you get just a size patient and then keep waiting. Maybe one day I will come up, I'm gonna come say, man, one day I will come up and say, today or this time I want to bless so people. So it will be your turn. But for now, I am done. And I know for now, I have done enough. Some people was thinking, it is audio. Somebody was saying it's only one guy that is so mad, stupid. Does it see me as somebody that will say I will do something and I won't do it? No. That is not me. If I say I will do something, I will do it because I know I'm capable to do it. And I'm happy that I bless, and I'm happy that I reach out to people, and I'm happy that I did what I did, and I'm happy that they prayed for me and I've received all the blessings. They prayed for me and I receive all the blessings. May God bless you all. I love you, but continue to have the fear of God. The most important thing in life is to have the fear of God and to love humanity. Anything that you know that you can do to offend somebody, do not do it. That is God is not happy. Unu adịghị condemn ihe gbasara omenala ụnụ or tradition ụnụ nke na-adịghị mma. The one that we need to remove, we remove. The one that we need to say, no, we don't want this, we don't like this one, let us deal with it, out goes. Na ọkwa na omenala anyị, Chukwu anyị si na ọ jụrụ mmadụ nwaanyị na nwoke na nwoke idina, nwaanyị na nwaanyị idina, ọ bụ ihe alụ n'Igbo. Anyị jụrụ ya ajụ and anyị achọghị ya. And onye ọbụla bụ Reverend Father bụ priest na ọ ya eme ya, ọ ga-ejebebe, ọ ga-anakwu pope ya na-eje ebiri ha na-emebe ụdị ya
anyị achọghị ya n'ala Igbo. Ha jebe ebe ha chekwube ha ha jee ebe a jee nọrọ ka ha na ha mebi ya. Mana ọ bụkwa nke ịbịa sị na ọ ya na-eme ya n'ala Igbo, anyị achọghị ya. Ụmụada ụmụ Biafra unu achọrọ udo omume a? Mba, anyị achọghị ya. Ngwanụnụ, God bless you. Eji m Igbo so because na achọghị m nsogbu ha. Ịma na anọ m be ha. Onye nọ be ha, so ikwesị ịdị na-akwanyere ha ugwu. No, ọ be ha ka ị nọ. Anọghị m be anyị ntị ka ndị oyibo wee sụba. So ya ka m ji wee si ka m were Igbo wee sụba tata, ka ha ghara ime ma ndị ya ebe kọsị ifi echekwa n'ịnọba anyị iwe na-ekwu, because ha ma na some of them bụ my friend. So jisi n'ike. I love you all. Take good care of yourself. I'm on now leave. So hopefully tomorrow there's something I would like to teach tomorrow about health. So tomorrow I'll talk about that one by special grace of God. But it's Okite. Okite is not our culture. Our no, Okite is not. Ndị na-eme Okite bụ ndị ekwensu bara ime, ndị Satan, ndị abụọ Satan, ndị Lucifer. Ịma na Lucifer na esendiri ya ọ pụọ n'ụwa according to ka akwụkwọ nsọ wekwu, o wee je na-achọ ndị ọya na-eyuzu wee na-eme ihe ọjọọ. Ndị ahụ gburu sent children, ọbụghọ ndị Chineke, ọbụghọ ka Chukwu si wee chọọ ya. So ndị nwa na-asị na ha gburu ndị nwa na ndị nke anyị egbu, ndị nke na-egbu ha, makwa na enwekwa ndị nke ha na-egbu ha. Okite abụghọ for omenala. Okite abụghị omenala. Ị na-follow all those ndị omenala, ihe na-aghọta ihe from them. And I'm aghọta ihe from them. One lady a na-akpọ ife na-atụ n'afịa gị. Aghọtara alike ihe da lady na-ekwu. Okite abụghị omenala, ọ bụghị omenala. Ọ ndị na-achọ ndị ekwensu bara, ndị Satan bara, ndị Lucifer bara ime. Because ya bịa n'ihe ọma, nwere ihe dị mma, nwere ihe ọjọọ. Ịghọtago? Enwere evil, nwekwa good. Ọ na-akọ dịkwa na Christianity anyị nọ, ndị ajọ mmadụ ka nkụ. Ndị ajọ mmadụ ka nkụ. Even that lady self a na-akpọ Chuma ka ife something. Ọ kọwara sị that na some of the pastors na-abịa na nke ya self na-anara power, mana ya achọghị ịdị na-ekwu afa ha. O kwuwere ya, ọ dị na Facebook ya. Afia bụ ife something. O kwuru ya. So ndị a na-abịa anara power, ọ bụ ozi ndị omenala ka ha na-ejekwuru anara power wee na-eme ihe ha na-eme. So ọ ka ị na-afụ abịa na ihe ụwa, ndị Kristian ya na ha nkwa ndị bụ ajọ mmadụ, ndị bụ evil na-eme ihe ọjọọ, na-eburu disi na-eje na ọlta ha nie mmadụ. Ọnụ anaghị afụ ya. Ụnụ anaghị afụ ndị na-eje na ọlta ha nie mmadụ wee bido akweghị ndị nke anyị fụchara pụtara ụfọdụ nie mmadụ before wee bido mebe ihe chọọchị si na ha na-ebu na ha Kristian. So abịa n'ụwa, ndị good people dị, bad people dị. But ọ bụghọzi bịa isizi ikondemzie nke ndị nke gị si na omenala ndị Igbo, tradishọn ndị Igbo, culture ndị Igbo na ọ dị evil. Mba, na ya ma support kwa nke a. Culture anyị adịghị evil like that. Nke dị evil ewepụ ya. Ndị Okite ahụ unu ha niile bụ ndị chọrọ ka ndị na-emebi omenala Igbo from the beginning. Onwe ihe dịka Okite. Mgbe mbụ ama m ebe ha si ebute that power Okite. Ha chọrọ ka ha bụ ụba nke tata na echi, ka were akpụrụ young boys, young men aje ha na-destroy ya, na-asa ha na ha ga-enweta ego nke tata na echi. Mana ha chefuo na ndị Igbo pụtụrụ irisi na ihe a na-eji nwayọọ na-akụta wee bụrụ ọgaranya. Mana ha na-achọ ka ha bụrụ ọgaranya nke tata na echi. So ha na-achọ ndị na-enye ha power, ejekwu ha ndị ọjọọ mmadụ na ndị eze nwaanyị ndị ọjọọ mmụọ. Ọ nwekwa eze nwaanyị ndị ajọọ mmụọ, ma eze nwaanyị ha niile evil juru everywhere. But that does not mean that na omenala Igbo ajọrọ njọ, ọ na ọdịnala anyị, ọ na kọlchọ anyị ajọka. Mba, nke na-adịghị mma ya ewepụ ya. Nke bụkwa nke anyị edebe. Ịnụgo? I love you all. Take care. God bless you. Ngwanụ, bye bye nọ. Onye nwaanyị nọnyere ụnọ. Chineke nọnyere onye ọbụla. Anyị na-eme na-eje na-ayọ Chukwu maka freedom, because once anyị nwetara na freedom anyị, ihe ga-adịrị anyị mma. Once we are free people, our land will be blessed. Once we are free people, we enjoy the benefit. We enjoy what God has blessed us with. But so far, I see how our people are suffering. Even when we have everything, but we are suffering. We both will come and take it all, deceive us, and take everything that we have. They want to force us to accept their Ibontu ka anyị ga-eme nwoke ntu nwaanyị ịracha ike
nwaanyị ịrachisi ya ka asị anyị bịa bebe ha yazi amụta nwa onye ndị na-eme ha na-amụta nwa ha echekwa ji m nwa chọọkwa onye nwoke ya atụbaghị ime ka ha mụta nwa ka ọ ka ịfụ ka ndị asị wee dị confused na ha amaghị ihe ha ya achọkwa nwa ha chọkwa ịmụta nwa ha chọwa nwoke ya atụbaghị ime makwa ha eje chọta nwoke spam nwoke wee gbanye na ahụ ha wee mụta nwa emecha ha sị na Chineke amaghị ihe o kere na Chineke kere nwaanyị iche ka nwoke na o mere ihe ọjọọ n'ụwa ha na-achọ ya nke ha fia zigbakwa arụ bye bye nọ ka chi fonu Chineke gozie onye ọbụla bye love you all take care